Do not underrate onye gịnị ya bụ obi. Ụmụnne m, ka anyị bidogodo n'week with akụkọ kele na-atụ ọchị. Onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ. Enwere ihe ị ga-ahụ mgbe ụfọdụ gị na-ahụ a lot of questions na-agba kpụrụkpụrụ nọrọ n'ime kọntena na-achọ answers. Biko, this man hụrụ a lady masịrị ya, mara nnọọ mma, bara ya anya, dị otu nwaanyị ọ na-achọ na-adị, ya alụọ ya, ya na ya abụọ ebiri n'ilo dịka di na nwunye. Onwe ihe segara ya na nwunye. This woman hụkwara na di ya n'anya too much. Ọ hụrụ di ya n'anya, hụbiga ya oke. Anọgidezi otu ụbọchị, enwe onye nwoke na otugere, enwe onye ya na ya abụọ sege, enwe onye ya na ya gbaghawo, enwe onye o jike ka o ji anabite ka ị chọrọ imere onye ọzọ. A group of boys abịa eburu ya. Ha abịa mafuru ya gụgba kwuru ya nke ndị bekee kpọrọ kidnap. Ọ ya ka ha bururu nwoke nọtara gawa n'ogbe ha. Erutela ha ebe nọ, ha eke ya eriri gbotowa ya. Ọga ha agara bịa hụ ya si yes. Enwe ihe o kwuru. A place begono hụ ransom. Enwebeghị ha so unu weta ego lere ote. Abịa eburu ya. Enwe onye jụrụ this man any question. Ha eke eriri gbotowa ya di ya. Ọga ha bịa confirm ọ na ọwụ ya. Kọọlụ ọzọ onye isi ha na-receive owu na abịakwala mbịa eburu nneke ya. Ya etie sị gịnị? Yes, yes. Ya wụrụ na ọ this woman na gara mafurukwanụ nne onye isi ndị gang ahụ, the gang leader. This woman agaga mafuru nne ka ekwenụ ka ewu. Dewekwenụ ya n'ogbe ka ya. Kpowe na o relizere ya di bịa kpọrọ mme. Dịga ya ara agba ya. Ya etie sị na onye mee fon ka ya na ya kwe ka ya dị sure ewere fon nye agadi nwanyị. Agadi nwanyị ajụwa nwa ya. So onye ka o jikwa na asụ ya release na ọ gịnị wụ ihe megara. So nwata nwaanyị kele bịakwara na bịa mafuru ya na ọwụ gịnị wụ ihe gaga on. Ya hụ na truly na memory ya nọ n'aka this lady. Emeelu mala ya threat no kpọrọ girie nwaanyị ekwechiri so peterecha na o relizere die bịa kpọrọ mme na o gbuo die na ya ga-egbu mme ya na enweghị any two ways about it. Na enweghị ha kọtara ya n'ọkwa ụmụ ihe nwere ike ịpụta out of this type of thing. Na o relizere die n'obiọma bịa kpọrọ mme. Ke nwoke elege ihe na ihe mma ya ka eji. Ya relizere die. Ha abụọ apụta ebe ha so ha ga-apụta. Ebi ha die, ya nwe bi ha kwanụ mma ke nwoke. Ke adụwa nwaanyị adụwa nwa ya. This man adụwakwanụ nwunye. Na elorutela. This man na-ajụ nwunye sị na ọwụ onye. Nwunye ajụ sị ele ihe o menere ba ya ọwụ onye. Ya sị na elota o shi mara ndị burure ma ọ fọzikwa ịga n'ụlọ onye burure ga-mara ụlọ ebe nne mara onye nne ewu mafuru ya. Na enweburu ihe ha abụọ plan ga-bụ ime ma ya wụrụ na eme ya ote eshiri chee ya. Na ọ gịnị wụ ihe mere na ihe a dịcha ka ihe na-eme na fim. Na o nwere ihe o nwere egwe na ụjọ dị ya. Ke nwaanyị asị ya hapụga ihe gara aga ka ọ gaa. As long as ya dị ndụ na enwe ihe ga-eme. Na oko agaghị akụ na enwe onye ga-ata mpali ya. Ọwụ ya ka nwoke werere ihe nụtara. Gbaa ya nwe ihe mmadụ ga-ahụ. Onye ahụ were kpafe na mbụ aka. Ya na-agụ ya n'isi ka redio. Aka ya gịrịgịrịgịrị na ntị. O chegele ihe echege. Onwe ihe ọ ga-eme na ya atakoro ote nwunye ya si hapụga ihe in the past ka ọ nọrọ in the past. Ya were uju hapụgakwana ihe in the past ka ọ nọrọ in the past. Na ha abụọ ebirile. Mana this video particularly ọwụchaghị ya, ọwụ naanị ya ka m discuss here. Ebe m shi weta this story, ị gaa na comment section ụmụnne m. Ebe ahụ bụ another word. Agụrụ m comment onye nke si na this man na follow na no ọ si oh God. Ofu onye si na Queen of Ụmụ Agbara I fall in love with the man.
onye ka ọzọ sị ha na this man na-abanye na ihe na-akpọ ịgacha ya afọ ṅụọ ọla. Onye nke ọzọ sị definitely na ihe a ex-girlfriend of the gangs leader. Ma ọ bụrụ ma ọ bụghị ya na the lady anaghị ma olee otu o si ga-amara ndị buru redio ma ọ fọzikwa ịga buru nne the young man without ajụghị ma onye makwana ma ọ wụ ya ma ọ ga-awụ ya na ọ dị too sure, meaning that ọ ma onye ahụ and enwere ihe jikọtara ya na ya abụọ. Ụfọdụ asị na the man abanyela na ihe a na-akpọ kpọntọmi na ebe ọ nọ ọ nọ n'ime ime na imagine this type of lady gị wepụta ọnụ si ya na ị na-alụghachi ọ na ya emechana na ị ga-esend ahịa back to ihe ọ jụrụla ajụ because na ọ dị obvious na the lady was one of them before you decide ya ipulu out or love or find the love decide is ipulu out. So na this man needed ịdị sure, ịdị completely aware of ihe ọ nọ n'ime in the name of marriage. Ụmụnne m kọmentị ghara ibe ya elu. Ihe a na-ekwuzi na the man nọ n'igbe ka ọ nọ na ihe a na-akpọ original prison. Ụfọdụ si the worst thing ga-eme nwoke n'ụwa wụ nwaanyị na-enweghị good record fall in love with him ya return all the love ga nwa n'ọnya na ihe niile wụ past shit the lady na ọ ga na-ete n'ihu ọ na-aga like this na-ete n'ihu kashi. Ụmụnne m agụkọtara m kọmentị ike ha wee gwụ m. Now ihe m sị m atụkwasị ha gwa ya again wụ ihe agbasa ije dị wụ nọ agba ekpere chi. Ije dị wụ a na-agba a na-ekpere chi because onye fufere ṅụ n'ihu ịmaghị onye onwe otu onu shiri late emeghị expect ịlụ onye obodo m ka iji alụ ikwu no ọ wee total stranger ka ị ga-alụ. Now in the process of in the course of meeting this total stranger asị na unu iyetọkwa na unu mee enyi na after some time unu mara onwe na unu bifent okwu ịlụ kedu mmara onwe ị ga ụdịka nwaanyị ahụ ga-ewepụta ọnụ gwa di ya that na ya wube memba ndị na-ekuru mmadụ. Nwoke gị na-agba n'oso ọ na-ahụ na ihe marriage butere nwoke n'ugbu a na n'ime ihe ya niile m gụrụ na kọmentị ka emetụrụ m nwoke na iwepụta ọnụ si ya na-alụghachi ọ ya too ụmụ nwoke ibe emeghe ya ga-enwe nwa agbọghọbịa na o ji agbatịrị mmanwụ ukwu nwunye na-abịa nweta infọmeshọn mama ihe gawa ọnọdụ that lady ọ dị enugbone ọ ihe enugbone kpatara a lot of young girls anwụọna a na-ebuteje ha ka ọhịa n'ụzọ ha because gịnị ha meghe ihe witi onye ha na-amaghị onye ọwụ ọ a ga na-akụga nkoro nwaanyị dị ike ọ nwokorobịa na-aga akụga na nkoro nwoke dị ike di na nwaanyị nwee ike biri ofu onye awụrụ wolf the other one efile na ọnwa sheep ibe ka ya na ya bụ obi ọ ụdịrị ihe a na-ebute amaghị ihe gburu mmadụ enwe onye ama ihe gburu onye a. Ụfọdụ ụmụ agbọghọbịa need to be very very careful. Imagine going after this type of woman's husband. Ụdịka nwoke na ugbo nne gị hụ ya na ọ man na o mere ka ị gaghị ama na nwunye wagwu ji ọ ya na-ebute amasị ahụ kwara nwa agbọghọbịa ahụrụ ozu ya ebe the man self ọ ga-enwetakwa the news na side chick ya asọ anwụọna ya ahụta na ọ wụrụ ya nụ na nwatakịrị na-emere ihe niile nga young girls a na-anọ ofu ebe onye ma nwa okorobịa ya na-emeghe ihe na-agburu ya tụke gị ọ gaghị ama na ọ nwunye ya na-ebi n'ụlọ ofe iliri na ọ gaghị azogbuli ahụhụ. Ụfọdụ ụmụ nwaanyị bi with wolves ụfọdụ ụmụ nwoke bikwa with wolves. Ihe ịma ka ị ga-akọwatanwu nke ị na-amaghị ịmaghị ya. This man enwe mgbe ọ hanyere that na nwunye ya nwere otu ochie mata onye dị otu a. Enwere ihe dị iche ụfọdụ nwere ike ịsị enwere ike ha enyi ya nwaanyị enwere ihe dị iche na enyere mmadụ enyere onye ochi na-ebu egbe na-ahakwa ị na-ebu egbe ya hakwa onye ochi ahụ. Enyere onye ochi na-ahụ ya na o bu egbe ị nwere the mind o nwere ike ebe inye egbe ga-ebuli but ịwụ simple girlfriend ya ebe inye egbe ga-agali ochi in fact ị na-atụtụ ihe mmadụ
now for going iburu egbe kọkụ egbe ahụ iwuola complete onye oshi. This lady awụghụ naanị na ọ yiri the gangs leader kama ọ makwara otu a ga-eshiga buru mmanya exactly otu esi buru die ka o shiga buru the woman, meaning that ha niile na-agacha the operation together before as nwaanyị ọwụ ye decide ya ipul, maybe love arrested her, ye decide ipul. Mana o meghị ihe ka ọ mụrụ ọrụ, ọ maara onye bururu di ya. Ọ bịa kpawa isiokwu ya agakwa si carry the goat, so me say the goat, ya agaga burukwe mma the young man, because gịnị ha abụọ blended into each other. Ihe onye nke na-eme ka mara ya eme. Na this man ekpepiri ahụta nwunye ya as an innocent woman. Imagine ịpụta ugbo na-emewo dịka nwaanyị n'ugbo obi ma ọ ga-eshi n'azụ taa ka ya kwụga n'ịntanetị na some of them anyị na-ahụ ha n'ịntanetị. Ụdịka nwaanyị a na-aga ishi n'azụ ga lụrụ nwaanyị ya bịa nọ ya n'ịntanetị na di ya alụla nwaanyị ọzọ vụrụ na-ebido mụwa nwa na-abịa gbazie egwu na-hype onwe ọnọ. This type of woman ga-eso ọ ga-ajọ ọsọ nọrọ ụdịka onye a mee ihe ke nwa agaghị ahụdo ozu the person anya sef, agaghị ahụ ozu onye tiri nọ this type of pen, agaghị ahụ ozu onye ahụ anya. Ọ nwere ike ọ ga-eburu ihe ji waya ga-elie somewhere a na-etu onye tụjiri aghara onye afọ na-agụala. Biko onye ọbụla kpachapụ anya, do not underrate onye gịnị ya abụọ bi. Emena ihe gị sọ gịnị ka ọ ga-eme, ọ gị hụta na ọ dị too soft or a weak person. Ọ ma ị nwekwa ọnụ kọwaa ihe merenụ na otu o shiri mee, ọ ya na-adị mkpa as long as ị ga-enwe ọnụ iko ihe merenụ na wahala. Mana nke ọbụla ị na-eme thinking that onye gị na-ebi onye wụkwana ya dịkwa sure na ị ga-enwe ọnụ iji akọwa na ihe na mgbe ụfọdụ people amaghị onye ha na ha bi. People na just gbaa ume ka just lụọ di ga mụwa nwa ọ alụọ nwaanyị ga mụwa nwa, gị hụta di na ọ hụrụ n'anya too much na ọ dị egwu ọ na-echekmeti kwanụ ka ị ga na-emere nwa ihe ị gaghị ama na ọ hụgacha ihe niile na-eme. Ọ ya na-ebute mgbe ụfọdụ partners ọ lakpuru otete nwa onye ma ya a na-akụ aja akụzigharị mmadụ a na-anwụ ka oke. Onye ọbụla kpachapụ anya, do not underrate onye gị na ya abụọ bi. Enweghị onye na-enwe nwa skọskọ ka o nwere ike ime ma i push ya hard. Ọ nga ọ ha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.